This is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ekelele m nnụ ndị Igbo, ya dịkwara na mma. Ya dịrị unu na mma na ihe na-anọ nke ala Igbo. Ya dịrị unu mma na Eke, Oye, Afọ, Nkwọ. Ya dịrị unu na mma. Okay. Onye na-eme ya dịrị ya na mma. O nwere obere okwu m chọrọ ite ọnụ. Ahụrụ m ka efulefu si na ya wụ lọya Maazị Nnamdi Kanu pụtara na soshal midia na-ezuzugharị na-eme onwe ya akaja. Ya akọrọla ebe. Onye eriri eri. Ojumọfọ onye eriri eri. You have to understand that enwere ndị nọ na IPOB iwu mugu. Awụ ha mugu. Chikedozie m na ndị otu ndị akpakara tingom. Ejiofor ji ha n'ọrụ. And mgbe ọbụla Ejiofor pụtara bịa kwuo okwu, ha ekene because I like ha narrative Ejiofor na-enye ha. Ejiofor supposed to be ashamed of himself. Ejiofor gburu Maazị Nnamdi Kanu ma mmiri rie ya ụgbakọrọ tele ya na Ozokome ka akpọ ya Ozokoyo. O chere anya ama. Gị fulu ndị niile nọ na IPOB. Gị fulu m ekpone fulu Kanu nta. Kanu nta dị away na igburu nwanne ya nwoke mma mmiri. Kanu nta dị away na gị na Ozokome egbuo na Maazị Nnamdi Kanu ma mmiri rie ya ụgbakọrọ tele. And ama m na nọ na-egbu ya mma mmiri eri ụgbakọrọ tele. But continue na-eme ihe ị na-eme. Anyị jọsọrọ hapụ gị ka ị na-eme ihe ị na-eme. But ka m gwakwa gị, a sị na a ga-agwa onye akpara akpa na akpara ya akpa. Ụmụnna ya lawa, ya esoro ha lawa. Ọkọkọ Nnamdi Kanu, ọkọkọ the supreme commander of the indigenous people of Biafra. Ya dịkwa ihe ị na-enye ka ihe gbasara gị. Ya dị ihe ị na-afụ ya n'anya, ị na-afụ ya n'ime, ị na-afụ ya n'anya. Ka ihe gbasara gị. I don't want to get involved. But ọkọkọ ya, ị ga-ejekwe n'udo, je dọrọ anyị isi. Ị ga-eje na mmụọ kara aka n'ala Igbo ka je dọrọ anyị isi. Ị ga-ejekwe n'ekwensu ka anụhụkwana ka ebute Baịbụl. Anyị anụhụkwana ka ebute. Ị ga-eje na mmụọ kara aka n'ala Igbo ga dọrọ anyị isi. Ihe m ekwughị m sị na aga m ada elu, shimere m mmiri ọkụ na aga m ada elu. Asịghị m ka ọkọkọ Maazị Nnamdi Kanu. Ihe m na-ekwu Chineke ndị mbụ na ndị egede. Ekwensu amala ọzụzụ mmụọ nọ n'ala Igbo kara aka kajara akaja. Before ndị ọcha abịa butere anyị arụ, butere anyị efulefu nwoke na-akpụ ntụni, butere anyị efulefu the God of the Bible, onye oshi, onye okwu ashị, na-ara nwaanyị onye ọzọ, kpọrọ na nwaanyị onye ọzọ lagara n'eluigwe. Kpọtara anyị ọkpara iberibe ya, ọkpara nzuzu ya na-apịa ntụni na-akpụ ntụni according to King James in 1613, not the awakened one. King James kwuru ya in 1613. Butere anyị arụ ndị emere ndị Igbo anyị na-eji ezuzugharị na-emekwa ndị ọgbara agwụ ọnwụ n'isi. Anyị ma game ị na-akọ Ejiofor. I know your game. Anyị jọsọrọ hapụ gị ka ị na-akọ ihe ndị ị na-akọ. Ọkọkọ Nnamdi Kanu, ọkọkọ Nnamdi Ezebiro Kanu, ị ga-aga na the highest mmụọ niile enwere n'ala Igbo. Ya sịkwa gị were ihe chekwa onwe gị. Ya sịkwa gị jee rie nshi. Ya sịkwa gị na-eke. Ị ga-aga na mmụọ kara aka. Ọwụhụ n'ala Imo steeti. Because mmụọ niile n'ebe ahụ emebichanaghị. Ọwụhụ n'ala Afaruku Ibeko because destroy ya na Kamalos. A ga-aga na Anambra mmụọ kara aka kajara akaja na Anambra ga-ejeje dụọra n'isi. But ọkọ akọkwala Nnamdi Kanu. Ọkọ akọkwala Nnamdi Kanu. And ya dị ihe na-ezuzugharị gị pụta na social media ka na-akọ bullshit. Onweghị all the whole applications asọmetri na court. Barrister lawyer Ejimako dere gị. We know Kanu nta jọsọrọ hapụ gị na-ezuzugharị.
Agwala m ya ya ebupụtasịa ihe ndị na soshal midia. Kanụnta ajụ. Kanụnta kwesịrị ịbịa bịa kọrọ ndị Igbo otu Barrister Aloy Ejimako ji dee applications niile edere. Aloy Ejimako dechaa, Maazị Nnamdi Kanu ewere chi egige ejeje summit. Still tokwa shi n'azụ na-sabotage the thing. Anyị m chọsọ ama hapụ gị na-ebu mmiri and ịpụta ha n'ọzọ na-abịa izuzugharị after dị na Ozokome gbara Maazị Nnamdi Kanu okwe, gbaa ya okwe, ejinye na wọd ga-apụta nwee the impunity ịpụta bịa na-asụjashi ọnụ na-akọ bullshit maka inwere odozi jiot Chikedozie na ndị efulefu ya na-ege gị ntị na odis akpakara tingom nọ na Biafran media na-ege gị ntị. Onye Uchu, iwu onye Uchu gị na ndị Uchu ibe gị kọmanụ bullshit ọkọ andị enwe nwanne Maazị Nnamdi Kanu na-eso gị na mee this bullshit. Chineke ga-akpọ that idiot, that bastard, Chineke ga-akpọ ya ọkụ. Well, I'm confident na Kanu nta enwe time for this bullshit, and I'm confident ebe Emmanuel on. But anyway, these days monkey ka owu enwe si na ya ga-agọtọrọ n'onwe ya agụ, na ya ga-agọtọrọ na nwa ya kwụ n'azụ agụ. Enwe nwanna o nwanne owu ikwu na ibe Maazị Nnamdi Kanu, o nwoke ma nwaanyị, onye ezinụlọ, onye mbarama, onye mbereji, ụmụnne ya, ụmụnna ya, ọ na-afọdụkwa ibeko ha na Chikedozie m na DCG ọtụkpụrụ onwe barrister na ọrụ. Chineke kpọọ that useless bastard ọkụ. Nwaanyị alụrụ alụ na mbereji IO Kanu ya na Chikedozie m ya na Ojumọfụ na-akpa ekete na-akpa nkata na-egbu Nnamdi Kanu Supreme Commander, na-egbu ya mma mmiri na-eri ihe gbakọrọ for almost 2 years. Enwe that person, that idiot, that bastard ma bụ ya ọnụ. Chineke akpọ that useless nwaanyị ha alụrụ alụ na mbreji IO Kanu na mbreji Queen of Heaven. Chineke akpọ that useless bastard woman ọkụ. Idiot. I just Kanu nta just na-asị ka hapụ gị ma just respect ya. Ọwụ na ma ama ihe m ga-ekwu, ọwụ na ma ahụhụ mma niile, mma mmiri niile na-egbu Maazị Nnamdi Kanu as the Biafran spiritual leader. Ọwụ na asị m mepụle ajọsọ mgba nkịtị na-asị ka ọrịa nga ma apụta mebie ihe, asị hey na ọgọ ya emebie na ihe. Ọkwa ihe m ji gba nkịtị. But Ejiofor mechie ọnụ nshi gị rere ere, ịpụta next time kwuo rubbish. Aga m eji aka m pụta megbughe ndị Igbo niile ahịa, ụgbakọrọtele niile riri Maazị Nnamdi Kanu ma ihe ndị na-eji asụsụ ya ọnụ. Just mechie ọnụ nshi gị nga Chineke akpọ gị ọkụ, because anyị ma ihe na-eme Maazị Nnamdi Kanu. Anyị ma ihe na-eme Maazị Nnamdi Kanu. Ụbọchị taa achọọ m ikwu ka ndụmọdụ ọfọ ije n'aka. Achọọ m ikwu ọtụtụ okwu. Ala Igbo na-agba aghara. Ndị Igbo eriela ha ọnụ, and ihe ndị Igbo laikere wu onye na-eri ha ọnụ na-eje. Ndị Igbo alaike onye na-agwa ha eziokwu. Onye mere ndị Igbo ji nọrọkwa na-arụ ndị ọcha butere n'anyị, na ekpukpere arụ ndị ọcha butere n'ala anyị, eji hapụ mmụọ kara aka, hapụ Chukwu anyị gbakwutere, hapụ ndị mbụ na ndị egede, hapụ ndị ezumezu ha niile, hapụ mmụọ na-echekwa ala Igbo, ekwensu a na-akpọ ya aha ọjọọ maka ihe ndị ọcha mere ha. Ha ewere nkụ nọ n'ala ha na-eyere ha nri tụfuo ya, soro efulefu akụkọ bullshit, akụkọ inyo. This useless bastard edere n'akwụkwọ ọ sị na ya nyere Moses 10 commandments. That idiot. Chineke kpọọ that useless bastard ọkụ ejiri anya ọnụ, kpọọ para nzuzu ya, ọpụna iberibe ya, ọpara na-ara nwoke, ọpara na-akpọ ntini, kpọọ apụna nne ya, apụna enyi ya nwaanyị ya a na-akpọ Mary. Kpọọ that useless idiot, kpọọ ha ọkụ. Kpọọ ha ọkụ na ahịa na nnọkọ ala Igbo, kpọọ ha ọkụ na Nkwọ, kpọọ ha ọkụ n'Oye,
because all those three things keji rie ndị Igbo anyị rie ha ọtọ, rie ha useless. Ndị Igbo anyị awụrụwo ndị ụchụ, ndị Igbo awụrụwo ndị na-ama nwanne ha mma mmiri, ndị na-egbu nwanne ha mma mmiri, ndị na-agba ma nwanne ha mma n'azụ. Ndị Igbo awụwọna na ndị na-akọva ọbara nwanne ha maka ọrụ eriri ndị Igbo. Ala Igbo na-agba aghara, ala Igbo na-agba aghara. Ana m asị Chineke kunie, ndị mbụ na ndị egede kunie, Kamala ọzụzụ kunie, Amadioha kunie, Ekwensu Abaga na kunie, Ekwensu na-achị ala Igbo niile, na-echekwa ala Igbo niile kunie, maka na ala Igbo na-agba aghara aghara. Kpọpụtara naanị Nnamdi Kanu, kpọpụtara naanị Nnamdi Ezebiro Kanu, kpọpụta ya na ndụ na ahụ isi ike, ka ọ kọọ akọkwala ya, ka ọ pụta na ndụ na ahụ isi ike. Ihe wee kpere dia weekend one of the Biafran people dị na-ekpe ka ọ dịrị ya na mma. Ana m asị Ejiofor, ma dike ga-ama nke ọha eburu ya gafee ama nna ya. Ihe a niile, mmiri niile igbu gị for the past 2 years, Kanu nta ma mmiri igbu gị, amakwana mmiri igbu gị, but anyị jọsụrụ gba nkịtị. Ọ dị nga asị na anyị emebie n'enyi, but ma ga-emechi ọnụ iberibe gị. And the worst part was that these useless people are not on the DOS. Ima ekwoku DOS. Yare ko hanine. Madam nene yane wone DOS. Oso hana this bullshit. Oso hana this rubbish haneme. Chike dozem na ndo tiye. Na nde media world na nda pakara tingome wure na IPOB ji wo ya na IPOB wozi ihe egburi egwu. Ihe na-eji egwu egburi egwu na ala Igbo. And the reason IPOB jiri like this, jiri return, Omaka Ejiofor, akpọna ngo brole. Ma dike ga-ama ngo ọha, eburu ya gafe ama nna ya. Ma agaghị onye akpara akpa na akpara ya akpa, ụmụnna ya lawa ya esoma. Ịnọ underground for months now, because ijebe home as Nnamdi Kanu. And ubua epotala wopụta isi. O nwere video program o mere, I think on the 3rd or on the 10th. That program egetoro me like 2 or 3 minutes, but because of rubbish nde ọ na-akọ, enweghị the patient igecha the whole bullshit ọ na-ekwu. But ama m na ọ pụtara ka ọ bịa bido ha job ya, ka ọ bịa kwee ha Chikedozie m na ndị otu ya n'ọkụ, maka ọ ya na-akwe ha n'ọkụ, ọ ya na-enye ha that relevance. Ịma since eji nji tọpụlụ Chikedozie m, ọ na-achọzi otu anyị ji eme ha ka ha nwee relevant, ka e nwee ndị akpakara tingom ka ha nwee relevant, but apụ na anụwo ha in charge. Eji m ohere a na-ekele Barrister Lawyer Ejiofor. Barrister Lawyer Ejiofor dere 99 kamere Ejiofor n'aka. Barrister Lawyer Ejiofor dere at least 90% of applications needed worldwide. Ndị no dem fingerprint ya na ya n'ime. Ya wụrụ na Maazị Nnamdi Kanu win in 4 or 5, let me say 5 cases. Barrister Lawyer Ejiofor win in 4. Enwe ka lawyer, enwe ka this achịkọta ekpe ọnụ Ejiofor winning. All story, manipulation. Yarụ mgbo echetere m, yarị mgbe a ga-emere Maazị Nnamdi Kanu nyere mma, ya gbapụ na courtroom. Agwa ọnụ ya mgbe a chọrọ release Maazị Nnamdi Kanu 1 year ago, ya hapụ ya gbapụ ya na courtroom. Enwere arrangement emechara, enwere nkata. Achọghị m ikwu ihe na-ekwesịghị ikwu. Akpa na nkata. Ihe a chọrọ wụka Barrister Lawyer Ejiofor bụta bịa kwuo ihe o kwesịrị ikwu, ka the judge si based on this thing na-ewele n'aka elu. A na-eche ka Lawyer Ejiofor bata, Ejiofor ahapụ ya n'ezi. Mgbe lawyer batara, Ejiofor ewere okwu
Barrister Law Ejimako gbapụ n'echi. Maazị Nnamdi Kanu awụsara na court without lawyer. Elee ka m ga-ekwu? Elee ka m ga-ahapụ? Achọghị m ịbịa na-asa ihe na-enweghị isi n'ọdụ. Ihe anyị chọrọ ka Maazị Nnamdi Kanu pụta na ndụ na ahụ isi ike. Pụta Ejiofor, ọkpọrọ m gị ugboro ole? Ọgba niile. Jee zuru ike. Ekelele m Barrister Law Ejimako. Ekelele m nwaanyị kara aka kajara akaja. Behind every successful man there is a woman, and that woman bụ Madam Nnenneanya. Madam Nnenneanya kara aka n'ala Igbo niile. Madam Nnenneanya kara aka kajara akaja kajashiri akaja. Ewepụ Madam Nnenneanya, there is no IPOB. Ewepụ Madam Nnenneanya, there will be no Maazị Nnamdi Kanu, because Madam Nnenneanya hụrụ na gbadoro ne Maazị Nnamdi Kanu na-echekwa ya, na-ahụ na aga egbu ya mma mmiri, aga eri ya ụgbakọrọtịrị. Ekelele m Maazị Ejiasị ndị na Amerịka, ndị na-aghọta ego n'elu osisi. Ekelele m ya. Ekelele m High Chief Ogbuefi Ọnụnụbe nwanne agbala ọsọ, ndị na-enyere na Maazị Nnamdi Kanu aka na-aghọta ego n'elu osisi ya na ndị otu ha. Ekelele m ọrụ ọma niile ha na-arụ. Ekelelekwanụ m enyi m nwoke wụ Kanu nta. Ekelelekwanụ m ndị ọzọ, ndị this new DOS member anyị na-achọ i-create, because ndị ka ọzọ Chikedozie m na ndị otu ya destroy ya na ihe ọkụ agị na ha n'aka. Ekelele m. Ala Igbo na-agbaghara aghara. Ejiofor, biko ebupụtakwala onwe gị ọzọ. Ọ ga-edomere Maazị Nnamdi Kanu na constitution ọnụ today, mana Maazị Nnamdi Kanu apụtala long time ago. Gasị fụrụ m fụtụ na ga-ekwe ka Law Ejimako bịa nyere gị aka na the case. Instead, ị ga-ekwe ka ihe mebie, and ihe na-emebi na-eje till today ga-ekpechiri. Ozu onye gị. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye